n'usoro ya kwa mi chọkwa imekwazi karịa nka n'aka gị ka ọ dịzi mana emekwala gbada o mere gbago ya ka it's okay. Ihe ọzọ m chọrọ ka imeelu m mma like ka ije chetara ha maka meeting ahụ anyị chọrọ inwe ọzọ dị ka ibie oge adịrọzi ihe ọ bụla anyị na-eme biko emewe ya ọsịsọ ịghọta udo nsogbu adịrọ mana ego moto ọkọrọ m n'akpa ya ya oge m iberi mebe iberi mebe iberi mebe ka nwanne m nwoke n'Igbo onye ọba echechere ọzọ ndụ ọ na-ịma ọzọ onye ka onwe ihe na-ese onwe ihe na-ese ịma ihe ndị a mere m ịma ihe iji ọta na ndị otu e mere m ife onye a mere m onye na ụmụ bie wee tie m ihe niile ha tiri m pịawasịta m otele na-emere ife ọjọọ m mere ha na ha si ndosara ha ana emecha ha egoro dị ana m ya ma onye nwoke ego m niile fuo onye iji ọta ifere ba aka obu wee pịa mụtani na enwe ife na-eme gị n'isi a nwere ihe na-eme m isi sebe abụọ na n'ịma na ọgụ a ka m na-akwanyere ugwu ebe a ngwa nọrụza na gịwa ka m na-akwanyere ugwu ebe a na-akwanyere m onye ọkụ n'isi ịrapụ m ebe a ntịtọrị onye a ozugbo ịchọta ịnwa kịta ịchọta ịnwa ọsọ ndị ozugbo ọdụ si n'ụkwụ anụ eme chifu dị mo how nna anyị ka godo onye m fụrụ kịta nna abata ka onye m fụrụ ele ka ifere ele ka ụkpala ntị ike fekpute fiam onye ka efuru gị n'uwe nwụda ga ebe ka isi onye ka ị hụrụ nna anyị afụrụ m anụ mpa nwa nwanne gị nwoke ịkarịka ebe ọ nọ ebe Don Collins na-arụ ụlọ na-agbara ya odibo ọta ka enubere ọta ka ọ kwụwara n'obodo ihe na-akwụ wewewewewe the other even Eliza nwunye nwe Eliza hụrụ m yesterday gbaa so 4 times tụfịa nwanne gị nwoke nkịta arachiri anya nsị mgbe nwunye nwe Eliza ịma na-ada aghụchapụli ahụ hụrụ ihe bụpụ asị mara na ihe ahụ wọla final to dirty to spoil hapụga ka ịhụ na ọgwụdụ taa ka anọ mere ejide n'ọpọtị were nyachịkọcha mmadụ ihu na-esi ana-akọ ibia ya owe ogologo ọwụ ya nwa m etole nna anyị biko kwefuru ihe a na-emenụ onwe dị ka o si wee dị m obi mma maka ihe a bụ ihe ihere ị ga-amakwa ihe ị ga-eme o ị ga-ama ihe ị ga-eme o nna anyị ndewo agbọbi ukwu ube keza ya nnọọ ndị ihe a ga-emere ga-eghere gị akwa aha m bụ Nneka onye na-amado onye iwu keza ya bụ ihe ijiri bịa biko ana m achọ nwa nwanne gị nwoke ịkarịka anya akpọrọ gị ọkwa ịnegarịcha gị anya ifuru ebe a ọ nọghị ebe a ọ nọghị ya ka ihe gị na ịkarịka jide ọrụ mmadụ ka a na-ajọ na-eme ọnụ ka pantị kara nka ele ihe gị na ịkarịka ji na-eme ọ na m ejikwana m akụkọ ọma bịa o ele ihe ọma Chineke mere gị ngwa talk to me to miracle ngwa kọ adị m ime o ọwụ news ọta ka etọwara anya gị nweta ime onye etọwara gị ime ọwụ onye Enugu ka ọwụ onye ụmụaka ile saịdị esi etọwata gị ime bikọs ndị ga-agbakọ amụ nwa ga-aka nkụ kwesịrị amụọ ya eyi egwu eyi ọkụkọ ihe ribila gị elu ọwụ otu ka abụọ nna anyị ọ nwa nwanne gị nwoke ịkarịka tụwa m ime dịka onye ịkarịka senior brother Daniel report card again ya gwara na ntụbara gị ime adị m ime mmụ nke a ọ dị ka nwere ife na-eme gị n'isi a na-enwe ife na-eme gị n'isi a mụnwa n'ihi na-ekwu na ntụbara gị ma na ọgwagwụ a bụ onye gwara m mepere ọnụ gị a wee gwa m na ịmasị họtel niile nọ n'obodo a na họtel niile nọ n'obodo a na ịma na bedịfa niile na-esheke esheke a na ọgwụ ife mepere ọnụ wee gwuo
ya gwata gị aga ịmakpụrụ o ruchara nke otu ahụ ya gwachaa gị gị banye ọ gwara gị at public toilet gị kere oke ọrụkwa nga ka a ga-ebutere m nwa na-enweda ahụ kọntad agada amụ ya nga gị mara dị grupu nga ha hara agbakọ mee mitin ṅụọ na gị igbo n'akụkụ gị ṅụcha igbo were anya igbo mkpụrụ mmiri gị mara nga ha nọtie ego nkoloso nọkwara mmiri koloso kwa gị n'ime gị isi ma akwa na ọsọ dị ime ma ọsọ akpa nwa gị ka ya gị gacha ha ebe ahụ gaga kụgere ihe ọwụrụ nga ka a ga-ekutere m nwa na-enwedo sọnị biko kweta m siri gwa gị ọ otu oge shadị ị na ihe m na-agwa gị Ịkarịka ị hụrụ ndị a niile kwughị ihe a ma ọwụ gị butere m na insult a mmanwe ya ọ gị but ị hụrụ gị Ịkarịka ị hụrụ gị mụ na gị abụọ anyị ga-egwu ji gbajie mbazụ ịmaba ihe ị bara n'ime ya o ịmaba onye nwụ anyị ga-emeju ya afọ mụ na gị abụọ anyị ga-eme akwụsịghị ọwụ gị tụwara m ime na ọwụ gị tụwara m ime mụwawụ Nneka na ịtụwa m ime a ga-emeju ya kwere n'aka ịgakwurula empty vessel make voice noise imecha ya gịnị ka ị ga-eme ya ọ nwekwara na-emebebe ọta ka ị gbajuru ọka na ube n'ime ọhịa nke ọbụla eriri agba gbachite akwụkwọ ịda atụsa n'ala agbọbịa gị ka ọcha ịdịna ndị anointing ada gị ọkwa anointing gị anointing agwọla gị anọ ya anointing ọwụbekwere gị anọ ya gị mara na ngwa unu chiri kpa nkata ahụ ya wụrụ ngịga ọwụ na famili a ma gị ma karị ka ụmọwe karị ekwu ụmọwe karị eze ngwa ụlọ anọ kata gị ihe ya shie nwa unu ga ebe ahụ wụrụ na famili a ọ bụghọ be m Singapore out ọ pụwabekwa Ịkarịka ka nzuzu bụ ebe a bet of the same feather Ịkarịka alakịrị m ihe na-aga n'ekiti gị na Don alakịrị m ihe na-aga n'ekiti gị na Collins ọ dị akpa m obiọma ka ife gbasatara gị ebe a ka ife na-ala ka n'ime ebe a ihe niile na-eme n'ekiti gị na Don Collins enwedị nke m laikịrị ha niile ihe ọwụla bụ ihe na-eme in between to you to Collins to pay me to heart ya wụ na-agbawa m obi ele ihe wụ na nwa okorobịa dị mkpa ọma ha ka gị bụ Collins ụzọ ga China oye ka gị bụ ụzọ ga China mgbe ị nọ China hie gị na-akpọ m na fon kpọọ ya zọrọ tone gị ala ebe ị ga-anụ mọcharị tone gị ala ebe ị ga-anụ ala ili gị etone gị ụlọ ebe a ga-ebulala ozugo tone gị tato imo ntụkọmanụ tụkọlala omezi ihe niile ha gị fere ka aka ebe felalo nga kamgbe ahụ ifelalo ihe keta wụrụ elu osisi ọbụla agafere gị na-emega pịam iwe ọsa gị mechaa ya gịnị nnabi ole nne gị kọkọrọrọ m nke ikpeazụ azị ka ị gaziri wụrụ round boy to Collins round boy Collins yipụ uwe gị nọ ya eme master eza ya asa nwa obere tọrọ atọ ozuola biko gịnị wee mee a ka ife asị gbasa gị ọ gbasara m ọ gbasara m ife na-agbasara gị na-eti ya ọnụ ọ gbasara m agbasa a sị na ihe na-adị eme onye ara kama na ọ nwanne ya ka ihere na-eme nwa mmadụ na-agba egwu ihere n'ime ahịa ọkụ ikiri a na-akọ nwanne ya akpọrọ gị ka ị gbatara m ọsọ enyemaka agbata obi niile kwesịrị ịgbakọta kpọrọ gị ka ị gbatara m ọsọ enyemaka ke ka agbagba m obi wụ Collins nwatakịrị na-aga n'ụzọ dị mkpa ha ka ganụ na ịmụ ntu mmadụ ama m kukumba ole nne gị tagide ọfọ m ya taa ndụ m ga na-achọ nwa amụọ gị na ụkọ nwa ị ga-enwe sensị gị sọwa uche kara gị mma Collins na-aga n'ụzọ gị na ụmụ be gị unu soro ya na-aga na-emere ya bọị so oyi full on to you ị na-eme ka nọzi ebe a ka m pike kọlụ fonu m narị gị ebe a onye isi a etukwana mkpu ebe a na fonu m narị gị na-achọ m ipik kọlụ a onye isi a na-enye ya ka iwelu a na-enye ya kịta na anụ ya n'iminirifa
onye isi a ka anyị tuore gị ahịrị a ya bụ nyọrọ gị ahịrị a nena n'ushi a onye isi a onye isi a were 5 pussycat ya nana m bekịta ana m bekịta o dogudo ọnụ a onye isi a nana m bekịta n'ige ntị a senior brother na-achọ m ije fụdọn kịta n'ige ntị a achọ m ije fụdọn kịta ị ga-ata ife a ka ọ na-ema nta ya ka ọ mbukpuo ya n'ime Hey! Hashem ebe nne m. na ama m na ị ga-ata ya emesịa gị taa ya na ana m abịa taa ya na ana m abịa 9 months mmadụ agwọla 9 days. Agbakọ a na-ebi ụra na-agba egwu ama m na egwu shi ka agbaga. Hey! Mekwete m na prezident obodo kpọkị. Dọọnụ nkịtị ka ike lili ote ka ọkụkọ nyere ahịrị n'ala. Ịgbalị ya egbe nyọnụ ya ahịrị. Ala na ga-achụ gị ọsọ, ala na ga-awụgụsi otoro na ahụ gị kpọm onye oshi. Ị pụtara ụwa sọwo ịhụrụ ihu ọka gị mma. Ị werekwere chikin aga m atakwanụ gị. Ka fuel ka ọ kerozin ka ejiri ye. Ihe gị niile nwere ike na-abụ ulu. Ihe ụla si gị n'ahụ ilu ti ilu. Ndụ gị ulu ilu. Ihe ị zụtara n'ilu. Mkparịma agwa gị n'ilu. Fia ihe dị ka gị kọkwa m ụwa m ọzọ. Ihe dị ka gị kọ m. Ịkarịka ka ụdị ka agwa ị na-akpa ya ka ekwesị bụ na ị na-ebunwe ndị na-arụrụ gị ọrụ bube ha agwọ ọnụ eriro nri mana agụfụta m ego nye gị si gị wee gonye ha nri n'ige ntị a don na ọkwa efu ndị ị na-ene n'anya ndị efu kịta ndị a nwee ka anyị si eme ife a na ịmara ndị a bụ ndị otu ma na ụmụ abụ tichafa na ọmụọ na-enyefe ntụziaka ife ọbụla fa ga-eme a butu ụmụ gị a na-ama nka mụ na fa si alụ a karịka ọkwa ihe nchọ ịgwa gị taa ana m alụ ka isi alụ ana m alụ ka isi alụ ihe ọbụla m chọrọ ime mme ya ozugbo ọ na-agalụ m biko amana m ka esi alụ ada achọ dị m mma ka esi alụ ka gị na ha si emekọ ihe m maka projekti m na-aga aga ọ na ịma ọ dị na ume ka a ji afụ ọkụ onye na-erile n'isi ya bịa rụbalụ gị ọrụ how is it possible karịka biko these people are delaying my job they are delaying my project and I don't like it ọ bụrụkwa ihe egwuregwu nyere m biko achọrọ m ịnụ ụdị ka stori ọzọ chọrọ dị m acha chọrọ ka mụ na gị nwee nsogbu ozuola udo dị ya ka mmadụ ife mmemme ya kịta ka nje kịta ka mmadụ ife mmemme ya ịmara ihe ị ga-eme ya biko butuo mmụọ gị a ịmara ihe ị ga-eme ya imebe ya ọsịsọ ya ka njesi gị butuo mụ na gị enwekwana nsogbu ya ka njesi gị butuo mmụọ gị a Hey, Chimo. ka ebe na-aga ka ife kpọpụtara gị ebe a ka eke si wee mepepe gị tibata ebe a Bịa. Ịkarịka ọnwụ. Ọnwụ ka isi ụtọ ajụ ajụjụ. na-ege gị Biko fọnụ ụzọ ka maka. machi ya azụ ebe a Biko jegoro. na-ege gị ntị a adanne a respect onwe gị kịta kwanyere onwe gị ugwu a na-ege ntị a dọnụ na-arara ụra kịta ọ sị na ọ chọrọ nsogbu tata na ọ chọrọ onye ọbụla ịdị stọpụ ya na ọkwa ịnege ntị a na-achọrọ ka itinyere m na dọnụ nsogbu a na ọkwa ịnege ntị a respect onwe gị kịta kwanyere onwe gị kịta si ebe a pụọ Dogoro ka isi eko. Ife ka isi eko. Onye iberibe. Ihe na-adịghị eme gị. Ya na be nwoke ibe gị na-eko. Ka ọjọọ n'ụzọ pụọ ọsọ. na ọkwa ịnege ntị a adanne a na ịnege ntị a na-ege ife nna gwa gị kịta si ebe a pụọ Ịchọ ka ime ya. ya bụ ka ime ya kịta Ịchọ ka ime ya. adanne na chi azụ Ịchọ ka nkwụọ gị ihe. Hey, my love. gị na onye Ihe na-eme o, mụ na nwanne m nwoke Jos nọ sị ka anyị gbanyere gị obere ihe nkiri ka anyị mee gị obi ụtọ. unu mee gbanye m ihe nkiri mee m entertain na-enye m nsogbu ebe m na-alarụ ọkụ ya
Ewena ni ewena. Then they can't go to here at the make. Eh? Ajụ agwa adịghị n'ime kamgbe ụwa. Ọ ka adịghị n'ime kịta. Eh? Afụbekwa m ụdị mmadụ ibu. My lord. Metụna m aka. Biko, si be m pụọ. Ọkwa mụ a. Ebetụzụna m aka. Si na be m pụọ, Adande. Achọghị m iji anya m abụọ ọzọ wee fụ gị ọzọ. Biko, ị karịka. Ịma ị ga-eme onye a. Achọghị m ịfụzi ya ọzọ ebe a. Orugo nke otu a, my lord. Ịfụnanya m. Adanya. Si ebe a pụọ kịta. Si ebe a pụọ. Nke gịnị kwanụ? Si ebe a pụọ. Biko charugodo. Respect onwe gị kịta si ebe a pụọ. Keke bụ respect. No, na ị chọrọ ịpụ ebe a kịta. Fọ mee gịnị? Na ị chọrọ ịpụ ebe a kịta. Respect onwe gị si ebe a pụọ kịta. Biko charugodo. Hey! N'ọkwa gwa gị si ebe a pụọ. N'ọkwa gwa gị si ebe a pụọ. Na-aga m atụpụ gị n'ozu kịta. Atụpụ gị n'ozu kịta. Na mịa ihe ga-egbegbola m bụrụ akpa gị n'ugbu a ị mara ebe isi gị si ebe ahụ chaatị aza ha ebe ahụ isi na iwe ada ihere jụrụ n'anya ihere ga-emegbuola m odote m hụgote m gbara aka kpusi ihu bikọs ihe iwuwu ashe emere m ihe mmadụ emetụbe mbụ elee ihe m mere emere m ihe mmadụ emetụbe bifọ gịnị ka ị na-eme hụ ị kwotere n'ihi nwoke ajụta gị ugbo ihe segere gị na nwa nwanne gị nwoke nwa blọọdụ gị nwa ntakịrị ṅụfọrọ ara ikwesịrị iwu eda sistato ajọ gị ihe na-esere gị n'igba asọ nwoke na-awụdịkwa na ọ nwoke na-eji ka aṅa asha akpọla ọkụkọ tofu uche na-enweghị sens onye gara aga hapụ ga no one iji shibe dị gị gbapụta I can now saw the reason iji shibe dị gị hapụ ga dị gị nwoke ọma despite na ọrịa mkpụmkpụ mana Chineke gọziri ewure ọnụ ọrụ edo tete ya nwoke kwu ka ọtọ ya na-acha red ụmụazị ibe gị na-achọ achọ ekwesịrị otu ụkwụtụ gị isekpụrụ ala si ya lọd m ka ikwepụ gị shibe dị gị fepụta ụkpala maka don alụọla m di eso yes ọ gị na-alụ m ka nkwunu kwara m kwanye nna mabede ma m ga-anọ na ya ma m agaghị anọ ọ ya bụ na m alụọla di nkeji aga m anụrụ gị ntị buru akpa bụbakwara m n'ime ụlọ isi na-amabeghị m ị ga-anọ ma ị gaghị anọ ịnọcha anya tijara adanne kama eluigwe ihe ịnọcha na di ahụ akụotu nsiri na ya ebe ihe nwatakịrị nwokorobịa ahụ mere gị o mere gị gịnị nwokorobịa ọma yiri ọkụkọ agrik ọ gafee ote onye ọbụla atọ nọ gị si ebe ahụ fepụta bikos of nwoke ọzọ ngwa bụrụ akpa si ebe a ama akụ gị hụ ị gakwa alaik m o mbie gị aka ị gaghị mmegbu ha maka n'ukwu ha gịnị bubata makpa m n'ime adanne ha maka n'ukwu ha ga-aka n'ukwu gịnị bubata n'ukwu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.